bahuri si ko onye bu maka ndị na-amaghị anyị ga-akọwara mana anyị na-asị ihe ajụjụ bụ kedu ihe kwupụtara okenye dịka gị ọ bụrụkwa ọzọ ihe gbasara ndị Igbo ọlụche ndị Igbo n'iru aka gbara onye bụ ọsọ enough anyị nọ ahịa ka ọ dịrị ndị Igbo mma ka ya lebusi na ndị Igbo anyị fụna onye bụ agenda ndị Fulani mana ahịa agwụ ndị Igbo elo nọ ebe a ka ya bụ ọlụ jedebe anyị bụ ndị dị ndụ maka imirikiti na n'ime ya bụ ahịa anyị bụ ndị dị ndụ ka ọ dị ime kishọn na ụmụ anyị echefuru maka ọ dị izi nchefu ị na-anya today a na-ekwu okwu ịghọta na ụfọdụ aghọtara ọdụnwe ife a na-ekwu maka ya bụ ahịa so ka anyị ala echefu na ya butere meeting anyị bịa n'ebe a and as long as ndụ dị mmadụ na-arụ mma chefu ọlụ nwe ịlụne bụ ịfụ na ụmụ anyị mụ na-akọwalụfa ife dị n'ime ọsọ anyị gba wee chụgide anyị chụrụ anyị ụlọ bịa sị ka egbusisi anyị enwe ike chebido wee lue tata ụmụ anyị wee gbanite anyị achọrọ ka ife ma anyị mbụ Opurobios Igwe Ejenga